kwenu! Igbo kwenu! Ohaneze! Ohaneze! Biko, nke onye chiri ya zero. Ihe anyị bịa tata dịka onye isi anyị kwuru site n'ọnụ the Deputy President General. Ọ gwaga anyị ihe anyị ji wee bịa tata. Anyị akwanyegoro ụmụnne anyị ugwu. Anyị na-abanyezi na agba nke abụọ. Unu mana Ohaneze nwere nkeji. Enwe the national, nwee state na every Igbo state. Otu aka anyị si wee nwekwa na branches ma n'ugwu Hausa ma na everywhere. Anyị na-ekene dịka ekenere mbụ Gọvanọ Anambra State ọrụ atụ egwu Professor Charles Chukwuma Soludo na nnabata ọ nabatara iji wee kwe ka emee mmemme icheta ihe mere anyị n'oge mbụ na ikene Chineke na steeti ewe Anambra. Ka a na-eme nke a, Anambra State Chapter of Ohaneze hazibere ihe a dịka anyị si eme State Chapter ọwụna na-eme ihe ọwụna ma ọwụ national na-eme ihe ọwụna steeti ọwụna anọ na ya na-eme anyị na-akwanyere ha ugwu dị iche. So ka ọ dị kịta ndị national eme na ihe anyị ji wee bịa ebe a tata anyị na-abanyezi na agba nke ọzọ. N'ihi nke a oke na ọrụ anyị wụ ndị nọ na national ịkwado state chapter ọwụna ihe ọwụna ha na-eme dị in line with the aims and objectives of Ohaneze. So anyị na-ekene gọvanọ na agbamume o nyere anyị iji wee host through Ohaneze Ndigbo worldwide ọnọdụ nke a, na-atụ anya na afọ ọzọ na-abịa gọvanọ ọzọ na South East anyị a ma ọ bụ ụmụnne anyị nọ na ngafe nwekwara ike wegharị ya. Udo dịrị onye ọbụla. Thank you. Ohaneze Igbo Makano. Yes, Your Excellency, the Executive Governor of Anambra State, Oluwatu Ndigbo, the President General of Ohaneze Ndigbo worldwide, Senator Azota Mbata, every represented by the Deputy President General of Ohaneze Ndigbo, Prince Okenwadinobi, His Majesty Igwe Chidubem Iweka, the Chairman, Anambra State Council of Traditional Rulers, and also standing in the position of the Chairman, Southeast Council of Traditional Rulers. Please, I want to stand on the already established protocol. Afambo Maze Chukwuma Obalezuku, President Ohaneze Ndigbo Anambra State. Anyị nwa hapụ ndị Anambra nakwazi ndị steeti ndị ọzọ dịka Rivers, Abia, Ebonyi, Anioma, Imo, ma Southwest and the North. Anyị niile ji obi aṅụrị nakwazi afọ ojuju ife gọvanọ anyị megolu nke ịfụrụ anya. Anambra from 1992 Ekelia has been home for all. Messiah Obulu light of the nation. Mana n'ime mmụọ na eziokwu mgbe anyị ji wee fụ this light of the nation bụ mgbe ọkammụta Chukwuma Charles Soludo ji wee bịa na ọchịchị. Anyị nwa bụ ndị Anambra wee kpọrọ ndị Igbo niile nakwazi ndị eze wee sị na anyị ga-enye nzere nkwanye ugwu nke pụrụ iche. Ife anyị kpọrọ ya bụ Oku Nyelu Ife. Igbo otu onye Oku Nyelu Ife na ka ndị echichi ndị eze mezuzie ka o si dị n'ọfọ ka echie ya echichi. Ndewonu. Let's go.
ladies and gentlemen, we've heard it. This for Ndi Igbo na-asị na ọ na-awachoba mmụọ chiri eze abalị je jụọ ikpe. I think this is about an innovation different. The governor, host governor, is getting a title from Ohaneze. Please, historians, note it. That's a good one. Oku Nyelu Ife. That's what we have heard. Oku Nyelu Ife. Oku Nyelu Ife. Then if you speak it in broken, can you interpret it? Is it the fire that gives the light? Or the light that gives the fire? So all of the above, but whatever it is, Anambra is the light of the nation. And that's symbolic. Very, very symbolic. Today is a very symbolic one. Ndị mmanwụ pause. Ndị mmanwụ pause. Ndị mmanwụ pause ebe a bụ n'ịnọ. Thank you. Biko nu mma mụtazi akụkọ maka ife gọvanọ anyị na-ahụ mee iji wee chọọ ka echie ya echichi atata. Anyị bụ ndị Anambra steeti, Anambra North, Anambra Central, and Anambra South in that order. Ekwukwa m na mma asụ oyibo ncha tata maka na tata bụ ife Igbo a na-eme. Ya bụ na the 3 senatorial zones echighie ọlụatụ maka ọrụ niile ọ na-alụ, ọrụ pụrụ iche. Anyị sị ka anyị kụpụta bịa ịma na chi ga-eji chi ga-abụ. Ọ wee bụrụ na tata ndị Igbo na-eme emume, anyị bụ Igbo niile, Igbo Anambra, Igbo Imo, Igbo niile, Igbo gburugburu, anyị Igbo gburugburu n'ụwa niile, ya nke a na-asị worldwide n'oyibo. Anyị wee sị na tata na anyị ewelukwa ugo ọfụ wee tubekwa ya bụ ọlụ atụ egwu n'isi ya. Otu ọ bụ ife Igbo niile ka a na-eme. Chairman anyị na South East bụ Chief Isi Okeke Ezimo, ọ kwesịrị na ebe a tata mana ọ nwee ka o si dịrị ya, o wee yọọ m si m eze Anambra ka ị nọchite anya m. Ya bụ na ana m anọchite anya ndị Igbo Anambra niile, ndị Igbo South East niile, na ndị Igbo n'ụwa niile gburugburu. Eji m ohere a wee na-ayọ onwe igwe n'ebe a si Rivers steeti wee bịa, igwe si Aniọma, igwe Igbanke na-edo nọ n'akụkụ m ebe a. Biko igwe ndị a si ala Igbo ebe dị iche iche wee bịa, biko bịanụ nso ka unu nọdụ. Ndị deputy na-abụ bụ ndị deputies nke ndị Anambra, ọ na mmadụ rinne ebe a bụkwa na ọ ga-aba.
mana anyị ga na-aga n'iru ka unu wee na-abịazi ka anyị ghara igbube oge rinne. Ọlụ atụ egwu anyị chọrọ inyekwa ya afọ ọzọ tata. Nke a bụzi gburugburu ụwa niile, gburugburu ndị Igbo. Kedu onye nọchi anya Asaba, biko bịa nso. Onye na-anọchite anya Asaba of Asaba, anyị na-asị nnọọ. Igwe Obi of Igbanke in Edo State bụ nwanne anyị, ndị Igbo anyị. Fekunigo kwụrụ ọtọ wee kwue na fa bụ ndị Igbo n'agbanyeghị na fa nọ n'Edo. Anyị na-asị unu nnọọ. Ọ tego unu gụba anyị agụụ ka unu bịa anyị nso. Ya tata bụ nnukwu ụbọchị. Anyị na-asị unu nnọọ. Ọlụ atụ egwu nke anyị na-akpọkwa ya ọlụ atụ egwu ka e wee nyezie nke a. Ka m bụrụgodo ụzọ gbanye ya mgbaaka. Nke aka ibido n'aka nri. Ofu, ịbụa, ịtọ. Aka nke ọzọ. Ofu, ịbụa, ịtọ. Ọlụ atụ egwu mgbaaka ife onu a, ife o gosipụtara n'ala Igbo bụ onye nọ n'isi otu isi nọdụ n'isi. Ife niile a bụ ibu ka ọ bụ, mana otu o si chapụ, Chineke ga-eme ka ya bụ ibu ka ọ dịrị mfe. Anyị bụ ndị Igbo gburugburu n'ụwa niile, ndị igwe niile wee na-asị na ọ ya adịrị mma. Ọ ya adịrị mma mgbe niile mgbe niile. Ngwadebe isi ka m wonye yi nke a. Ofu, ịtọ. Ụfọdụ na-akpọ ife a akupe. A na-eli ya n'afịa, mana tata anyị bụ ndị igwe, ana Igbo niile, ụwa niile gburugburu, anyị na-enye ya nkucha ka ọ bụ. Eji ekuchapụ ife ka ị na-ekupụ ndị ọjọọ, ka ị na-ekubata ndị ọma. Ọ ya adịrị mma. Ngwa sapụ aka gị. Ofu, ịbụa, ọbịa na ịtọ ọtọ. Ịtọ, kụọrọ dị aka. Kwa aka ebe ọ bụ n'ịnọ. Ọlụ atụ egwu afọ ọzọ na-abịa tata. Igbo niile anyị enesighị anya. Ọhaneze ndị Igbo, ụwa niile gburugburu nke a na-akpọsị worldwide, enesighị anya wee fụ ọlụ ọma ị na-alụ. Eji wee mee African Governor of the Year. Ọ dị n'ofele? Ọ dị ofele? Ọlụ atụ egwu olukwa na amụbe, olukwa na amụbe, ọlụ atụ egwu olukwa na amụbe. Nke a bụzi
kedu afọ anyị si na ya enye tata unu si na gịnị Oku Nyelu Ife ndị Igbo ngwọtụ ọ dị Oku Nyelu Ife mba oke lụrụ chelu aka ekpubere mgbe ekpubesi anyị wee tube mgbe anyị agụ na ịsa onye ọbụla nọ na field anyị eso wee gụ ya mgba ofu ebua ịtọ ịnọ ise isii asaa unu tue ya Oku Nyelu Ife unu tue ya ọlụ atụ egwu Oku Nyelu Ife ka m bụrụ ụzọ Oku Nyelu Ife ka m bụrụ ụzọ wee na-aya aka ọ ya adịla mma daalụ. Ladies and gentlemen, you just witnessed the title of His Excellency Professor Charles Chukwuma Soludo, a governor that is intellectually sound, a governor with the power of oratory, a governor that is doing what all his peer groups have been finding difficult to do. Today, the entire Igbo nation, through the Igbo Day celebration, have come together to give him this honor. A meritorious one, not just an excellent one, because he's already His Excellency. So this is a meritorious one. Oku Nyelu Ife, Anambra State. Oku Nyelu Ife Igbo niile. Ọrụ atụ egwu na Anambra State. Ezigbo onye ọka mmụta. Nwoke ma asụ bekee. Nwoke ma ekwu okwu. Congratulations, Your Excellency. Ana mekenekwe the President Ohaneze Ndigbo Anambra State. Very coordinated, very proactive, and very dogged, perfect gentleman. Mazi Chukwuma Okpalezuko. Monday Diamond nekenegi n'ụzọ pụrụ iche. Maka ịma ife ị na-eme. Ịgbago mbọ. I can see the mammoth crowd, organic crowd from all walks of life. Mazi Chukwuma Okpalezuko, thank you so much. Thank you so much. You know what you're doing. Thank you so much. Aine kenekumu na ini na subia. Namba nine di chiche. Ndi na asu Igbo na Kogi State. Ndi na asu Igbo na Benue. Ndi na asu Igbo na Edo State. Ma Bayelsa. Ma Akwa Ibom. Ma Cross River. Aikenelu uno. Na kwa mumbo nile. Professor Charles Chukwuma Soludo. The international woman. Oku Nyelu Ife. Mazi Okpalezuko.